Ihe na-eme ada akụ ada mma ada mara mma ada nwanne m asị ka mụ na unu kwuo ya taa. Ụfọdụ ụmụ nwanyị ndị nọ na be di ha mgbe ahụ ọ na-anụ nwoke ahụ ji ego ọ na-eri na-atagwo nwoke na-edi. Ụfọdụ ụmụ nwanyị sef ha ga-ekwe di ha gbata anyị, ha ga-ekwe di ha maka ọ ga na-anị ya ego ọ ga na-anị ya ego akwa, ọ ga na-anị ya ego nta, ọ ga na-anị ya ego nke the man na-achọ ka ọ fọfiluo ka ya mekwe n'ihe ka a sị na ya bụ nwoke a na-emelụ gị nta na-emelụ gị nke. Mana mgbe emekata mee nwee ka okwu si kpọọ this man, ofu nwaanyị ka di ya zụbara ya n'akwụkwọ zụsịa anya wee zụchaa ya n'akwụkwọ wee nweta ezigbo ọrụ. Nwoke a wee luzuo ọrụ nke ya, nwaanyị a wee bido ime ya shege. Ịnụgodo ebe nwaanyị a na-akpọ di ya na-asị di ya na ọ bụ onye umengwụ, ị ga-asị ọkwa nwaanyị a bụkwa nwoke a zụrụ ya. Ụmụ nwaanyị bikonu wee nụ nwayọọ meme di unu ife. A na-asị na Naijiria na ọkwa ụmụ nwoke sọsọ ụmụ nwoke, sọm ụmụ nwaanyị na-emegbu difa. Ikwu ịfụ sọm ụmụ nwaanyị ihe a na-eme di ha tuo ekeri ya. Eziokwu na enwe ụmụ nwoke ndị bụ na ha dị egwu, mana taa asị ka m kwue maka ụmụ nwaanyị. Most ụmụ nwaanyị ga-afụ mgbe ahụ di ya na-anụ ya papi ya sef onwekwa shishi, onwekwa ihe ọbụla, onwedị ndị ya na-eri na be ya. Ozugbo ọ ga-abata gbam na be nwoke a, ego bịa dị ihe ị ga-afụzi bụ nwoke ocheji ya. Nwaanyị ebidozi ya si ọ gịnị na-eme nwaanyị nnụ, ọ bụzikwa nwaanyị ịnụ bifo ka ịnụzi maka gịnị ego echejigo. Ọchọ ịkọga ọnọ si na iyiri ak, ọchọ ịkọga ọnọ si na ibu ezi, ọchọ ịkọga ọnọ si na onweghị ihe ịpụrụ. Ụmụ nwoke na-amara ihe ka ebere ha na-emelụ m. Nwoke bụ na o sopozu ijide ego gị jee gbara anị, jee rụọ ụlọ na be nna ị, mee ihe ka nwoke atekis na penshọn n'aka nwunye gị bifo ime ihe. Ị bụrụ nwoke n'eziokwu asị ka m gwa gị ihe a maka obi na ọ na-ewute m ma mfụ ụmụ nwaanyị na-eri n'efere nkụwa. O wee rụzie mgbe efere kụwa, ịfụzia nwaanyị a pụta na main road na-etiwasị na-akọrọ ụwa na nwoke a bụ infidel. Ụmụ nwaanyị biko, eziokwu na asị na kịta na-eme ha na ụmụ nwoke na-egbu nwaanyị na nka ọ dịzịa ka na-apanye ụmụ nwaanyị ike. Biafra ka ụmụ nwaanyị si apụta echeji ha na main road na-akọ di ha ọnụ. Ụmụ nwaanyị si apụta na-asị di gbakwa ọkụ. Onye tiri gị ọzọ a? Ụmụ nwaanyị kịta na-ekpekwere Chukwu. Ọkwa ya ka m ji si ka anyị nachi ya nụ back to God. Ị na-anụ marriage gị, rụọ marriage gị ka onye bụ nwa Chineke. Nụọ nwanyị marriage gị ka onye ga-enweta uru n'aka Chukwu. Ma ọ dị mma ma ọ dị njọ, sọpụrụ nwoke a. Ma nwoke oji ma nwoke ojiro, sọpụrụ nwoke a. Submitie onwe gị, asị gị wedo onwe gị, nye nwoke a respect. Na ihe nwoke na-achọkwanụ bụ ọkwa nsọpụrụ. Inye ya nsọpụrụ, ihe niile nọ n'akpa ya agwụ. Soro nwoke a plan ọwa ya, achọzi n'ebe ị na-agbaga. Akwuru m ya sị na ụfọdụ ụmụ nwaanyị mgbe ha anụbeghị onwekwe ndị ga na-abịarụ ha. Ozugbo na udo di ya emechapụta ya, ụmụ nwoke akwụ online si ya gịnị ịpụta mma anụ gị nke a ịmakazi onye tụrụ gị eze, onye mere gị iji dị otu anyị dị ọ na ọ bụrụ di gị. Ị bụrụ ezi nwoke bịa across this video, mmemme nwunye gị ọfụma, ewezina maka ihe ụwa na-ekwu. Ị bụrụkwanụ nwaanyị, sọpụlụ di gị ka ọ wee dị mma.